awful. First of all, understand the ways of your ancestors. First, in the Bible, no, na ofo. Nipa ni si kan makari ije na muo. Kerife dwe man ndi shi ebennam. Kerife dwe man ndi bennam. Kerife de bennam nwelu. Kerife de bennam enwe ho. Kerife de bennam na-eme. Kerife de bennam aha eme. If you can be able to understand the ways of your ancestors, you will understand ordinary Igbo. Ordinary Igbo abụla ordinary Igbo abụla shi, ordinary Igbo abụla ndị mmiri, ordinary Igbo abụghị ogwugwu ọbụla udo. Ordinary Igbo bụ ndị isi ebe nna gị. Kedu ife ha na-asọ? Kedu ife ha na-eme? Kedu etu ha si eme? Ordinary Igbo bụ ndị isi ebe nna gị. You understand the ndị isi ebe nna gị, you will understand agwụ. You will understand in them. You will understand Ogugu. You will understand that of Benagona money now so ha. Makana money now how figure yenu. How more when ndi she will more. Yes, more when ndi she because some of the others say no Obodo. Who come mad how? No we guys we dey all others because na more mad. Ka bi jewe ba. So munem na answer can kaiti yon na tata. If you can be able to understand the ways of your ancestors, you understand the ordinary Igbo. Carry the ways of your ancestors. Carry the bennam name. Carry the woman de bennam. Telu if you woman de bennam. Because if you woman de bennama, get woman de benno keke. Ndebe na nwere ike jiri igwe ọgwụ wee mara ha asị na ngwuru anyị ngwuru ndebe udoye na ha na-agwọta ọgwụ na dibịa juru elu olu nke ndebe okorie asị na ngwuru ndebe okorie na ha na ka akpọzie na ngwuru ndebe okorie na ha na nka na ụzụ ka eji wee mara ha asị bụ ngwuru ndebe okafọ na ọdịji ka eji wee mara ha kedu ife eji mara ndebe nna gị ịmata nwa ife eji wee mara ndebe nna gị you will understand ọdịnala Igbo because ọdịnala bụ ndị ichie ọdịnala bụ ndị ichie ebe nna gị ọha awụ ndị ọdịnala ọha awụ ndị chọrọ iso usoro okwu ha jumping from one dibia to another adịrọ mma now ịmụtacha ndị ahụ ndị ichie ebe nna gị now how to align yourself with ndị ichie ebe nna gị. That is another thing I hear okwu n'abalị a. Kedu ka ị ga-esi wee align yourself ka na ndị isi ebe nna ụgwọkọrịta kedu ife ndebe nna m na-asọ kedu ife ndebe nna m aha asọ. One, dịka anyị nwa ndị fegharịgidoro n'ụka wee fegharịcha wee febata n'ọdịnala Igbo. O nwere ife ndebe nna m na-asọ, o nwere ife ndị isi na-asọ. Kedu ife ndị isi na-asọ? First of all, as somebody patagolo ọdịnala Igbo, as somebody bidoro decide go can she get back to my ancestors. First of all, in Adosha, yes, that is another problem. You will be clean. First of all, I don't okwu ọjọọ mgbabụrụ n'izizi mbụ ka ịbata ebe okwu ọjọọ si. Onwe ife na-enwe ndị isi iwe karịa okwu ọjọọ na-ewe ha fada echefu okwu ọjọọ echefu. Onwe ife na-enwe ndị isi iwe karịa okwu ọjọọ. Kedu ka okwu ọjọọ si enwe ndị isi iwe? Mgbe ahụ anyị na-eje ụka ndị isi na-eji maka okwu ọjọọ amụrụ mmadụ aka oriri. Mgbe ahụ anyị na-eje ụka anyị na-ekpe every ancestral spirit in my father's house, I tell you, die by fire. Neke ngabo, nde isi ebe nna m, neke mụ na abụ, nde na-emekwa every ancestral familiar spirit, neke mụ na abụ, na-akast, na-bind. Ha na-agọrọ gị asị okwu ọjọọ, na ị na-agwa ndị nna gị okwu ọjọọ. Nwanne m, ọ bụrụ na iwu dị mmadụ a na-ema na iketara agwọ ahụ ọfụma aka m na ọkụ ma m nwa na-ekere nya gwogo. Ọwụ na m nwetara ndị isi ebe nna m mgbe m na-eje ụka. Ife mejike ha gbụwụ chen. Eji m chen eke nke m anya nwere chen eke ha gwogo. Ekeka m abụ ancestral spirits ekeka nya
ọkụ ụdị ọkụ mgbara ha gbadoro mma. Mana the funny thing about these people na the more ị na-agba ha ọkụ ka ha ya n'ofu ebe na-amụghị amụ na-asị na n'ife ewu a na-emegheri ha na-agakwarị ya n'okwu ọjọọ. Kedu ife ị ga-eme first? Ọ bụrụ na ị batala ọdịnala ọfụ will jump from the one dibia to another. Now I confusion. I know dibia. Let me not send that. Now I got confusion news you. Because now call this room where get batabe much that na call on a map no home of man. Na call no afa na call na. Na call more no one now afa am go na afa na something to na afa man go no ordinary person. I understand it. Mbata go nonsense. Is ya someone na mu di si ike no na yota ho. Yes, it's none of their business if that's another thing. I will get back. First of all, ese mmadụ kere ndị ichie benna m abụ kere ife ihe eme ihe ọma ha yi ogodo okwu ọjọọ. First thing first, need to go back to your ancestors. You ogodo yi okwu ọjọọ nwanne m. Yes, adị na fast ijebe dibịa sị gba afa si mee nke a bụrụgodo ụzọ ya ogodo ndị ichie benna ha yi okwu ọjọọ. Ọ dị very very important. Okwu ọjọọ mere m alụ. Okwu ọjọọ okwu ọjọọ nwere ike ime mmụọ nọrọ far away from you. Pebegodo ile ọma were ọjị were nzu were edo inwe mmanya ọkụ tinye kpọwa ndị be nna o onwe ife ọzọ ya ayọ ha. There is nothing else ya ayọ ha. Ụzọ na nsogbu okwu ọjọọ megide unu gbaghara nọ eji nya ọgbara otu isi wee kwufie megide ha gbaghara okwu ọjọọ ajọka. Ikwuwe ekwuchacha ya jegodo kpuo onwe gị alụ okwu ọjọọ first. Yes, a na-akpụ alụ okwu ọjọọ. Ị nwere ike na-agba dibịa gbara afa na-asị na ihe ejekwa arụ. Ọ na dibịa ha agaghị ọma dị bụ ọ mara alụ ife ya akpụ. Ị nwere ike sị ya nna na onwe oge ife mere nwanne ife nna nwanne okwu ọjọọ a na-akpụ arụ ya akpụ akpụrụ m nke m. Yes, mgbe m bidoro ọdịnala Igbo ọ gata m afụfụ okwu ọjọọ na-eme mmadụ ị na-agwa your ancestors okwu ha gbakọta gị azụ faya adịghị ene gị anya. Okwu ọjọọ na-eme mmadụ gụna your ancestors na-akpa nkata fa gbakọta gị azụ fa ma nne gị anya. Okwu ọjọọ na-adọchiga mmadụ azụ n'ọdịnala Igbo. Ndị ichie kpọrọ ya asị. Ndị ichie kpọrọ okwu ọjọọ asị. Jegoro ji ekpere n'ihe ikpe okwu ọjọọ kpụchagodo alụ okwu ọjọọ ahụ ikwukọtara ekwukọta. Ụzọ ahụ isi wee gwa ha okwu ọjọọ jegoro ji ekpụ ha alụ ya kpụchasị onwe gị alụ okwu ọjọọ nọ na-adọchiga mmadụ azụ n'ọdịnala Igbo. Yes, ọ bụrụ na ị nwenwu ego na ịnweta ha ego ihe eji wee jekpọ ndị na-akpọ ala ha bịa kpọọ ha alụ weregodo uriom ọkụkọ wee yọrọ ha pịachasịgo onwe sị ha n'okwu ọjọọ niile ahụ ịgwara ha ka iji uriom a na-ayọ ha were ewe iji emeda ha obi. Ha were uriom wepụrụ gị okwu ọjọọ ka ha nwee ike gee ntị wite okwu ọjọọ. Ndị isi ha enega ya n'ihu. 2, atete unyi spiritual dirtiness ndụ ọjọọ ibikọtara. Nwanne onye nwere atete mmụọ ada na onye ahụ nso. Onye nwere atete mmụọ ada erikarị ife n'aka onye ahụ. Atete ajọkwa. Atete sokwa n'ife jọrọ nke n'ife gbasara ọdịnala Igbo. Ifuru unyi ọkụ mgbe iweje pọtite na ahụ. No, spiritual dirtiness adịghị nsọ. Atete jọrọ njọ. Nwanne m ọ bụrụ na iso na ndị otu anyị biri ajọ ndụ because onweghị onye ya sị na ọwụka ahụ rinwe eje. Onye iso na ndị otu anyị biri ajọ ndụ i wee mekacha anya wee chigata
n'ịchọrọ ime ọdịnala Igbo ọ na-eje dobe onwe gị nsọ. Yes, jegoro dobe onwe gị nsọ, kpụchasị onwe gị, kpụchasịgodo onwe gị. O nwere a lot of things mmadụ ji akpụchasị ụchụ na ahụ ya, ọra ụchụ. Kpụchasịgodo onwe gị bifo inyewe mmụọ oriri. Ajọs na gbadata ozugbo dibịa gbagha afasị iji egbuoro mmụọ anụ, maka na dibịa adọghị ọcha ya gbatara gị n'iriri unyi. It takes dibịa na-asọ nsọ iji wee gbatara gị afa nsọ. Dibịa ha asọ nsọ ya gbatanwuru gị afa nsọ, maka na dibịa na-agba otoroko ohi ike n'elu nyanwa na-agba afa nsọ ahụ ọ dị nsọ. Atati ajọka, ajọ ndụ ibili ebi. Before gọwa ndị ichie, before ijeri jeje gbuwere ha anụ, kwugodo okwu ajọ ndụ ahụ ibiri, kwugodo okwu ife ahụ nneni ajọ ndụ ahụ ibiri ebi. Ụfọdụ n'ime anyị mgbe anyị nọ n'ụka, ọrebi n'ụka ahụ anyị ka ma nwere ife gbasara mgbe anyị nọ n'ụwa, akpọ ya mgbe anyị nọ n'ụwa, anyị na-ebi na onwere ife na-eme. Ụwa ofu mbịa kwọrọ ụwa Chukwu ofu mbịa mee egwu agwa na nke ka esi eme edo ka ebiribe ndụ ebicha ndụ amara ife a ga-eme echi. No, nwanne m imekọta ihe ife decide ya na ịchọrọ itrade n'ụzọ ọdịnala, ụwa bụrụ ozugbo ka ebiribe ndụ ya dozie gị anya ma ị nwere ozi onwe gị. Yes, ọgbakọ onwe ife a na-egbochi na you don't own yourself anymore. Imegido ife decide okay, step all your foot into ọdịnala, you don't owe yourself again. Maria amarụ n'obi ọdịnala na other thing na ahụ ofufe, ọdịnala na other religion na ahụ ofufe, ọdịnala na bụrụkwa religion. Na ọdịnala ịmụ obodo ife a na-akpọ ọka ama mmarụkwa amarụ ife ịbaị. Ọ na-wejere ikwu ụfọdụ asị na na-eme ndị mmadụ egwu na-atụ ha. Nwanne m izbeta na m gwara ya eziokwu o, ka ị mara ife ị chọrọ ime, so that ife ilu ụlọ ọgụrụ uto ime ifurukwa na ikwesịbụghị ime ọkọkọ mmadụ iti okwu tego ji ebiriwe ndụ gị bicha ndụ uchi gata bak agụbazie maịl. Ọga onwere okwu ife dị ka mgbaghalụ mmehie a stọdigo m ọdịnala, stọdicha ọdịnala wee fụ na onwe okwu ife dị ka mgbaghalụ mmehie. Afọ honya na ife ọwụ na imere you will pay for it. Ome mma na-emere onwe, ome njọ na-emere onwe. Ọdịnala dịkwa ka naked wire, ma onye ewu ma onye metụrụ ya aka okwenye ka ọ ya wee mee onye ọ na-agbafere gbakpọ uwe n'ụka, maka na ndị ụka berivu n'imefe ije yọ Jizọs ọyọ Chineke ọ gbaghalụ. Ọdịnala Igbo berivu n'imefe ịta ha afụfe na nke a ete ya n'ọzọ. Alụ a na-akpụkọ ụka eshield godo yourself from scammer, ka mmụọ nwee ike na-ege ntị ka idugodo ọcha, ka mmụọ nwee ike na-ege ntị ka idugodo ọcha, ịgba mmụọ onye oke ka ọ bịa n'alụ. Ịma the judgment of ife ahụ imere, you will answer for it. That is why you need to be careful n'ife ị na-eme. So nwanne m jigoro ji okwu okwu atata ka ịkpụchasị onwe gị, ka ị nwee ike communicate ndị ichie n'okwu ha awụ ọdịnala. Ọ ndị ichie wụ ọdịnala, ọbụla chi, ọbụla agwụ, ọbụla nke a, ọbụla nke a. Ọdịnala bụ ndị ichie, ndị sara ile, ndị kwuru eziokwu, ndị yi akwa ọcha. Ọ ha awụ ọdịnala, maka na ọ dị ways ka ị chọrọ ifolu. Ọ bụghị ways of agwụ, ọ bụghị ways of ways of your father. Of ọdịnala, ọ ndị ichie bụ ọdịnala. If you understand the ways of ndị ichie, you understand the ways of agwụ, you understand the ways of chi, you understand the ways of ugwu, you understand the ways of udo. Kpụchaa onwe gị na atete na ndị ichie na-asọ atete. Yes, ndị ichie ahụ eri ife ebe lụrụ unyi. Spiritual dirtiness na-akpọpụ mmụọ na ọ na-escare mmụọ away from you. Nne m egbukwa ndị mgbe omekọ m nke a mee nke a mee nke a mee nke nna na onwe okwu ife dị n'afọ. Ife ahụ imegasịrị mmụọ anachịkwa gị ya. Sometimes ọ bụrụkwa na emetara no,
sometimes ife ọ na-awụ ahụ na aka onye nyere ya adịrị ọcha. Anyị na-enegodo na aka onye nyere adị ọcha, ewekwudozie kwuwezie na nke mere emetarịa aka onye mere ya ọdụkwa ọcha. Atete ihe eme mmụọ, you cannot be close to mmụọ. Onye na-eme ọdịnala na-adụ careful, ọ da atete, ọ da elu unyi. Ọnya ka eji wee introduce la ife bụ ịkpụ alụ. Aside ịkpụ alụ, nya ka eji wee introduce la ife ndị oyibo na-akpọ cleansing, to cleanse yourself from dirtiness, depending on the level of dirtiness you. Yes, o nwere some cleansing ose ọchị ya solve. O nwere some cleansing ya akwadolo gị ife ezi ya so ochu iwere wee wụọ ahụ solve well. Nwere some cleansing uriom ọkwa ya solve. Nwere some cleansing akwa ya solve. Nwere some cleansing ọya wee were nnekwu ọkụ kpochasị onwe gị. Nwezie some cleansing ọya wee chọrọ ime na ịchọrọ ndị na-akpụ alụ, depending on the level ị nọ na ya. My dear, cleanse yourself. Kpochasị onwe gị ajọ okwu, kpochasị onwe gị ndụ ọjọọ anyị bigasịrị mgbe aha anyị nọ n'ụwa. Ụfọdụ n'ime anyị wụọla n'ịpụtụ ebe nwaanyị esi na afụ fiọm, ebe nwaanyị esi na aga fiọm. Yes, asọkwu m n'ọdịnala agụ njọ na-agụkọ alamala. Asọkwu m n'ọdịnala da against alamala. No, mana ma na ife na-atọ ụtọ na-egbu egbu. Yes, ọdịnala asị ha ọgụ ji ebe onye efunagụ ji esoyi, ebe efuna nwaanyị efunagụ chujo. Mba, usoro o nwere ife nwere ka esi eme, maka na awọ nwere nke ka ibe eto afọ na ife nwere ka esi eme. N'ọdịnala ha asọ nwaanyị, n'ọdịnala ha asọ eme nke a, n'ọdịnala ha asịla nwaanyị eminu ha ebe efu na ịchụba. Maka na ụchụ nwaanyị dinere tata bụ ya eteta ngụ ma iluo unyi. Yes, ụchụ so nwaanyị dinere ya eteta ọhụ idukwa dirty. No matter how dirty, how clean you do, no matter how clean you do, you for nwaanyị abụọ clean, nwaanyị bụ ụchụ bụ rap, iwe jadi na nwanne m, you are collecting your own woto. That is why you need to be careful in what you are doing. Ife na-atọ ụtọ na-egbu egbu. Ụfọdụ n'ime anyị na-eme ọdịnala tata, mana aka na-eje akwụna. Ọ ka na-eje akwụna. Echi niile ọdọ n'ala gbuere anụ, ndị ichie ebe nna m bịakwa bịa were oke atụọ m unu nzu tata, ndị ichie ebe nna m atụọ m unu edo tata, n'ọra na ochu ibu n'ahụ. No, retrieve your step, retrieve your step, to your back. Or that walk like that. Or that walk. Ụfọdụ n'ime anyị na-eme ọdịnala n'ala ajadu. Ihe eji anya afụ nwaanyị ajadu, ebe fọrọ nwaanyị ajadu pụtopụtopụtopụto iso ịmakwụna enwere otu ajadu. Ịmakwụna enwere otu ajadu. Ịlachi nya tọrọ otu ajadu na-akpagharị. Ndị ajadu one ka na-awụchakwa onwe ha kịta. Ndị ajadu one ka na-awụcha onwe ha, nwaanyị kwalụ di, kwacha di, nọ mkpe, nọcha mkpe, mmadụ one ka na-eji awụcha onwe ha kịta. Ihe eji ebefu na nwaanyị ajadu iso. Mmadụ one. Maka na otu ajadu sef, aside from ọdịnala, aside from destiny, mana otu ajadu na-egbu nwoke ọnwụọ. Mana otu ajadu na-eme nwoke ife bugide nwoke gbuo ya ọnwụọ. Ajadu one na-awụcha onwe ha kịta, mmadụ one na-anọcha ajadu di ha nwụcha eje wụcha. Ha mgbe gboo ka na nwaanyị kwacha dị oje n'aja na be nna wụcha akwụcha ya arụ ajadu wụcha nwaanyị adụkwa ọfụ oche ụnụ ha dị ọnụ ha. Kịta ha na-awụchazi n'ọbara Jizọs. Yes, ha na-awụchazi n'ọbara Jizọs. Nwaanyị kwawa dị kwacha dị oje n'ụlọ ụka nye Thanksgiving, ọ wụchago bidat. Ife echi niile magolu ijeje nụrụ
ikekọ na ị na-achọ nwaanyị ya anụ mana ị chọziri nwaanyị dịgo machọd ijeje n'ụlọ ajadu nke tie ngolu ịnịdị ozi ịjụ na onye ọwụchago na ajadu ka na ọwụchaghọ gụ na-ebiri 5 years 6 years asị na nwoke ahụ nwụọ. Life goes on maka na anyị hazi ajụ ife gburu kịta ife a na-emezi kịta ahụ etosigbo etu chukwu mma. Life goes on nọ chukwu woje chukwu wotara chukwu woje n'ọnwụọ na ha na wa ahụ. Life goes on mmadụ ole ka anyị hazi ajụ ezi ha amazi ife na-egbu ire m ọdịnala stay away from nwaanyị ajadu. Ị chọrọ ịnụ nwaanyị ajadu jụọ ya ajụjụ ọfụma iwu